Ọzọ Prince Friday Ononuju Onyekaonwu, Nze Nwanụlakụ n'Uli, American based senior respiratory therapist. This is We for We Media. We live and direct with the latest ọzọ n'obodo. Nze Nwanụ na-akụ. So this is unu ma onye ọwụ na Friday. Prince Friday. Nze Nwanọ na-akụ nke mbụ na Uli. Val Media Pinnacle Entertainment. Nderema. Ah, ah, ah. More fire.